Oborogwa mmanwụ tegbara n'ụzọ ọgbọdọ nwamba kodogbo ọdụmaka na gana na-ejela aka otu ọdọ nwamba chief doctor onye nwụrụ n'iru omee n'iru onye kwuru n'azụ omee n'azụ ekwuru n'akụkụ omee n'akụkụ ọgwa mmanwụ m nwoke na-agba n'ọsọ onye aka nwaanyị anyị akwụsiri ezi na-egwe chief doctor nwamba ọzọ ọgwụ ya fụrụ ọgwụ ogwu agara gidi ogwu ofụrụ ọdụ Dike ma ọgwa na-eme onye mkpagwu mụ na-akwa n'ụlọ ọzọ nwa mkpagwu abụọ na mụ na mazili na ụyalo wee bido egwu na-eti n'ụlọ ewu ji ma ọgwadegwa ya iji ije igbo wee je ndịda anyị ji ile egwu ma wee jeje wee nata na igbo bụ anyị wee kweta ọgwadị nne m na abụ ọka na-ekepụ ndị mmiri ejite eze a na-ekwu ibe adị na-ekwu ma bụ ndị mmiri ihe niile obi oge a na-ekwu ibe ọgwadị ugili bụ eto ọzọ a na-amụ n'iyi ewu ji ibe mmụọ dịka m ọgwadị m onye mkpagbu na-agwa n'ụlọ ọ sụrụ na asụ nne m ọgwadị onye mkpagbu na-agwa lụrụ aghalị nne m onye mkpagbu abụọ ihe kokogo obi m ọtala iko nne m ụmụnne m ndị Igbo na ọkwa n'otu ka m na-agwa ya n'anya ọkwa na-egwu uche ka a na-agba n'ụlọ ya ndị gbanye esele onye zara aza n'oge Igbo n'ụlọ oge ezugo ụmụnne m ndị ọkwa n'ibe na-eme ndị Igbo ka ọ na-ewute mmewute ibe na-eme Igbo ka ọ na-ewute ọsọ wabolo na-ele maka chukwu si ike nkwa na mbido ọzọ nwe ọgwụ abụọ mmasị chukwu nya mebie maka onye ọbụla anwụrụ osi ala ọ na-adị mma mme nwata ka emere ibi ya obi ga-adị ya mma n'ụlọ nwekwa n'obodo na-atọ ka anyị na-ebele bọlọ ndị Naijiria n'ụlọ Awụsa na Yoruba wee tie ndị Igbo ndị be anyị ogbu nwe mmiri a na-ekwu ibe wọ́pọ̀lì ndị Igbo báyìí n'ọkwa gwa Naịjirịa wọ́pọ̀ ji emeziri ndị Igbo gaba ndị olu n'ụlọ eweruke nne m n'ọkwa n'ibe selọ bụ na mgba n'ụlọ egwu uche m kwuru na a na-agba nne m na ị na-abụlọ n'anya wọ́pọ̀ na-atụzi anya bụ ndụda a na-atụ n'ụlọ Igbo nwere nkọnkọm ụmụnne m onye mkpagbu na mma ajụ ajụjụ n'ụlọ abụ a na-ezu n'ijide ka nna ajụ n'ụlọ ụlọ mkpọ na gabaji na ndụ akpa wee mere ego obibi n'ụlọ na mmalụ na ma onye mkpagbu ka mgbaba n'ụlọ gwa m ebe ijidela a na-ekwu na abụ a na-ezu a na-ekwu gwa m ebe abụ a na-ekwu onye mkpagbu ji elizila ezu na nkịtị ebe ọ bụ na eziokwu na onye ọgwụ abụọ nwanne na-ekwu igwe mana ọkwa na ndagabaji eji ebili n'ụlọ ebe ọ bụ na anyị lere anya n'imi onye mkpagbu ka ngwuwe anyị jiri ngwongwo wee gbaba bụ na ọbara ọkala dị n'elu ya ọzọ nwa mkpagbu abụọ nne m na otulu ọzọ esuru ebili n'ụlọ ịmalụ na otulu ọzọ nwee na-ekwu igwe abụ ajọ ọnụ ọbara ọkala nne m ịmalụ na agị ọdị n'imi ya nne m biko onye mụta na mbụ a na ya ji etulu nwanyị a na-agbala akwụna na nkịtị ọkwa n'eziokwu onye mụ nọ n'okpuluo ọzọ na mmegbu nwa ogbenye na ọ dịlọ mma ma ncha ndelu n'udelu nnebe onye egwu n'ebe atụ ọsị ka ọ si onye ọbụla bịa ka ị mara ele Naijiria anyị nọ nne ma ya mọzi ka anyị si bilie ndị Igbo na ndị Awụsa
n'ọba ọzọ nwa mgbakwa abụọ si ike enyi onye ọbụ na-ara n'ọkụ ya wee nara maka ndekwute n'ọkwa ndị aka njelute n'ọkwa ndị ọkwa ndị ya ewu chi mụ na ma anyị niile bụkwa